ndị be anyị ndewo no asị m nke onye chiri ya zere. Eji m ohere a wee na-ekene ndị niile wepụtara ohere wee dere m ozi ekele n'ụbọchị ncheta ọmụmụ m. Asị m na ọ ga-adịrị unu na mma, ihe ọbụla unu na-eme ga na-agara unu ọfụma. Azụmahịa ka ị na-azụ ọ ga na-agara gị, ọrụ oyibo ka ị na-arụ ọ ga na-agara gị, ihe ọbụla ị na-eme ma ọ bụ ọrụ aka ka ị na-arụ ọ ga na-agara gị, ihe ọbụla ị tinyere aka ga na-agara gị. Ebe ị wepụtara aka gị wee dere m ozi ekele iji zikọ m ịhụnanya, mbọchị ahụ obi jupụtara m n'ọṅụ. Ngụọ nke onye ọtọ m, ngụọ nke onye nke ụwa tọkatara m ụbọchị ahụ, na-atọ m mmemme gasayetekwa nke onye ọzọ gụrụ. Achọrọ m ịkpọ afa mana mkpọwa afa ugbu a nwee ike mgbe ha akpọcha afa mmadụ niile wee baa n'oge nsogbu. Aka m akpọ afa mana ọ dịba na unu Emeka unu nyere m ezigbote ọṅụ ụbọchị ahụ. Na-eji ohere a wee na-asị unu ndewo, ọ ga-abara unu ihe ọbụla unu na-eme, ọ ga-abara unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.